N'ihi ọtụtụ ihe ịcha aka mgba nke zutere ala anyị a banyere ọrụ nche ma bụkwazị nke ahụtara na mpaghara dịgasị iche iche dịka ha bịara n'ụdị nke ha n'ime afọ 13 gara aga, ndị ọrụ amị nke ala anyị bụzi ndị kparịrị nkata kea ji n'ume imemi na aka ọrụ ndị mmaja ya na ndị a na-ebute ọgbaghara na mpaghara dị iche iche nke ala anyị a. N'ime South East bụ ala Igbo, ndị ọrụ amị malitere ọrụ ọkpọrọ Operation Udoka. Ha mekwaziri Operation Delta Safe maka mpaghara ndịda bụ South South. Na North West, ha mere nke akpọrọ Hadarin Daji, ebe Operation Hadin Kai bụ nke ha mere na North East. Onye nta akụkọ anyị nọ n'Abuja bụ Princess Ekwi Ajide so na ndị nta akụkọ banyere ọrụ nche ndị wuchiri na Maiduguri, isi ọnọdụ nke ọrụ nche ọpụrụiche akpọrọ Operation Hadin Kai, iji wee mata ka ọnọdụ si wee gbatakwuru agamnihu nakwa ihe ịcha aka mgbe ọbụla a na-ezute ịhụ na enwere ọrụ nche bụ ọdịishi na mpaghara ahụ ya na Naịjirịa n'ozuzu oke. Ka anyị sonyere Ekwi Ajide maka akụkọ ahụ n'uju. Arụmọrụ ekwuru ndị a na-enweta enyemaka mgbe ọbụla site n'aka ndị ọrụ agha mmiri na ụgbọelu dị nnọọ ike n'ọrụ ha iweta udo n'ebe nsogbu dịgasị n'ala anyị, dịka onyeisi ekwuru nke arụmọrụ Hadin Kai Major General Waidi Shaibu siri kwuo. Ụfọdụ ngosipụta agamnihu ọrụ ha bụ mbido ebidogharịrị ule WAEC na kampụ ndị na-efe ala nna ha na Borno steeti ka ọ mesịrị afọ 12 a na-enweghị ụdị ihe ahụ n'ihi tigbuo na zọgbuo dị n'obodo ahụ. Ọ gụkwara ịnapụta obodo ndị omekome weghara n'aka ha, nlaghachi ndị gbapụrụ ọsọ n'obodo ha na ịnabata ma tighachie ndị omekome chegharịrị echegharị dịka ihe ha mere pụtara ihe. Onye na-arụ ọrụ dịka onye mkpokọta ndị njikọta Intelligence Fusion Center, Colonel Wasi Adejoke, n'aka nke ya sịrị na ọrụ ụfọdụ ha rụrụ na-abụghị n'aka ike mere ndị obodo jiri hụ ha n'anya, gụnyere ịka ule ajụ aza kwamgbe, egwuregwu, ichekwa akụrụngwa obodo nwekọrọ ọnụ na ọgbakọ ahụike. O kwupụtara na ọrụ mkpochapụ ha na-aga n'ihu ugbu a na ha ewepụtala ebe ụmụ nwanyị, ụmụaka na ndị okenye ya bụ ọrụ metụtara ga na-anọ dịka ebe mbụ ha ga-enweta enyemaka tutu akpọrọ ha gaa ebe ha ga-ezere ọgbata uhie. Onye ndu ndị nta akụkọ ahụ, Group Captain Ibrahim Buka, n'okwu nke ya sịrị na njem ndị nta akụkọ n'iru agha ga-abụ na nkeji kwa ọnwa 4 inye ndị nta akụkọ ihe ọgwụgwa ga-enyere ha aka ịkọ akụkọ zuru oke nwere mmetụta. Ndị nta akụkọ ahụ gara ọtụtụ ebe n'ekwuru ahụ nke gụnyere Chabul, Muna, Molai na Konduga, ebe ha na ndị obodo, ndị otu Boko Haram chegharịrị echegharị na ụmụ nwanyị Chibok ndị ntọtọrọ a napụtara n'aka ha site na Maiduguri. Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.